Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga, n'otu obere obodo ka e nwere otu adaeze bi n'obodo ahụ. Aha ya bụ Ugomma. Ugomma bụ nwa agbọghọ nwere amamihe, obiọma ma maa mma ile anya. Ọtụtụ ụmụ nwoke chọsiri ike ka ha lụọ ya, mana o nyere obi ya gaa n'aka otu ọkụ azụ dị umeala n'obi, Ikenna. Ikenna nwere obi dimkpa, kwesị ntụkwasị obi ma nwee obi jupụtara n'ịhụnanya n'ebe Ugomma nọ, mana ọ bụ ogbenye. Nke a mere ka onye eze na nwunye ya jụ ịnabata ka ọ lụọ nwa ha nwaanyị. Ha chọrọ ka Ugomma lụọ onye ọzọ ji ezigbo ego. Ihe ukwu mere. Ihe ukwu mere bụ onye na-azụ ahịa nke bara ọgaranya, mana Adaeze ahụghị ya n'anya. Adaeze gwara nne na nna ya na ihe ukwu mere bụ nwoke nwere mpako nke na-enweghị ezi obi. Mana onye eze na nwunye ya gara n'ihu ịkwagide Ugomma ka ọ nabata ọgaranya ahụ dịka di ya. N'ikpeazụ, n'ihi obi erughị ala, ọ rịọrọ nna ya ka o tinye ụmụ nwoke abụọ ahụ n'ule iji mata nke tozuru oke ịlụ ya. Onye eze, onye hụrụ nwa ya nwaanyị n'anya nke ukwuu, wee nabata arịrịọ ahụ. Echi ya, onye eze zipụrụ ndị ozi ndị kesara ozi n'obodo na adaeze ejighị ezigbo ahụ.